Wisdom ọkwa nne. Ọ mụọ sir. Ha aka ikpu okpuru edo nyara n'olu yiri white and white gbara slippers. Dede, ọwụ protest ọwụ ka anyị na-aga. Pro Protest ekwuru okwu ya nụchi onye ọbụla akwado akwa taa nke m ka m nọ n'ime ya. Protest? Yes. Ya bụ ngagharị iwe. Ọ bụ na Anyị unu ga-ekwe ekwe, anyị agaghị ekwe ekwe. Ka akwarala uniform. Ọ bụ ya dị. Ọ bụ eche m ihe iti sir. Ndị adaghị ese ndị ụmụ asị ndị nna niile, onye ọbụla nọrọ na-ata ya ka ejiri shine isi ka ụmụ okorobịa kwakwara na Ọ uniform. bụ ihe a gwara anyị agwa nụchi anyị jikere, ndị ọdọ na-abịa, ụmụ ndị na-abịakwana. So onye ọbụla ga-eyi white na red. Ọ bụ. Agaje protest ọ Ee. bụ ị ga-enye anya. Ọ bụ mba dede ka ebu ma ịchọ. Ee. Yes, anyị chọọ ga ekpuru ma ịchọ bụ ọ bụghị. Ị ga-achọ gị ga-ekpu abi. Dede, mana anyị maka ọ na-aka eshi ike, so anyị mawu ndị youth ịhụnanya ego ole simenti na ada anyị ejighị ego anyị ji azụta simenti ugbu a, so ọwụ ya mere anyị ji na-eme ihe niile anyị na-eme, kpuru kechie nga niile ka anyị nwee ike ọ bụrụ ụwa anyị agba ya. Ngwa nna m, ijeọma, obere nwa na-amụ iri elu, obi si ekweghị ike. Nụkwa mpa gị ọmakwa ma ebe ị gawara. Ihe m ji ekwu kama etu oge etu oge ahụ amara ebe etu ga-agaje, mana ebe ị gwara ma eteki ala m note o ngwa no o gwa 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 gwa. Onye kwara mụ na anụ ọhịa uniform? Hey, hey, what is this? Hey, this is this. Oh, ah, British Igbala, Igbala German. What is going on here? Oh, so what is going on here? What is not going on? Eh, nwaba. Cheregodi. Ọsọ cheregodi, ele ihe a ga-akpakwa nonsense ke. Onye gbachiri gị tiga were akam, ewere akam ote dogo ka eduro block gị gị guzoro ka ozu a ga-ebulado na weekend. Chere, ịma na ọkụkọ si mkparị aha anyị dị ebe elechara anya were isi anya ụmụazị mkparị aha anyị dị elekwana ihe butekwenu this ke uniform a mụ na Ele ihe na-agada ebute uniform. Ai, Nigeria unu eme n'anya arụ. Obodo nụ, this country una don do us something. If not for the hardship, if not for ihe niile gara gara wuruwuru na-ada n'elu n'ala tigbuo zọgbuo, ele ihe ga-ebute mụ na nkịta ara anụ ọzọ erie ma anụ ọzọ erie sa akpụrụ ya okume nwedo oke akpụrụ ya mụ na gị bịa na ọga na uniform sa anyị gaji eme protest. The problem is that the Igwe did not explain this thing very well. How you go take explain to you? Igwe akọwara m ihe ọfụma. Igwe ọ na-akọwara gị gị na-ele ihe jikọrọ gị na igwe? Igwe told me ihe eze gwara m na achọrọ ma ndị lọya ma onye niile na ka e yiri ụdịrị efe a na ndị nwere ọnụ n'obodo, prominent men, ka e dress ya up pụta ka akpa otu obodo ga-esi adị mma, ka akpa otu ụmụ nwaanyị na ụmụ nwoke na ndị mmadụ ga-eji na-eme mmekọrịta, ka ahụhụ a na-aga ram na-aga viral ghara imete ndị mmadụ. Ama m na akpọrọ ndị ara, ama m na e involve ndị ara na this matter. Ya wụnụgụ. Ama m na e involve ndị ara. Ọ bụrụ na mma na somebody like you ga-anọgide n'ụwa gawa the same event, gawa the same function with me, will I ever accept? Can you imagine? Cherekwe, ịsa asa ndị prostitute man ka ịsa asa ndị Prostitute gbuo gị that. Because enwere Prostitute onye ahụ gbuo gị onye ọbụla a ga-akpọ ga-abịa ga-awụrịra anụ ọchara ka gị prostitute man. Ụnụ bịawa ka ekpe etu obodo ga-esi adị mma, otu ụmụ nwaanyị ga-esi eme ya wụrụ n'ogo nwa ele nnọọ. Which kind of contribution are you going to give to us that will make us better, if not to spoil things? Lion, listen to me. Listen to Fada me. na log. Listen to me. Ihe hapụ ga Paris, Ihe hapụ awụ ọlụta. ihe Paris, ihe awụ ihe idozi obodo. That's why I'm like this. The way if not, enweghị m ji ihe ndị chief ndị eme. Mana eze ọha nyere one of ụmụ ọsọ mere ka m mara na I need the strong strong men ndị nwere ọnụ that place. That was why I came. That was why I put myself in this frame. I'm an idiot. Okay, chere, eweliwe. Kedu agenda? Lee ihe a na-aga ịkpa na that place. Ihe anyị gaji ịkpọ ụda otu esi eli gị. Sị gịnị? Oh yes, agba agata ha n'otu agenda. Asị elu onye nwere agenda m tụli aka elu. Ele agenda gị. Ihe etu ga-eweta a ga-esi eli nwa abawo. Na igbo ọzọ a ga-eji eli gị, a na-ebute free of charges, onye anụ na onye anụ na onye niile m kọbọ. Ndị ụmụ okorobịa anọ ga-esi otu ebuli gị elu ma ndị para na ndị paracha ihe niile a ga-eji eme gị kọta m aka gị kọta m aka na Chineke gị kọta m aka gị nwụọ. Ma dọọ gị jaja. Ọ nwere na-agba gị. Ele onye na-asị ga-abute para ahụ eji Ele mgbe ọbụla ị hụrụ m gị na-aka m eketa. Ama agbalị gị gba gị na gota. Gba m na mgba mgba. Gba gị n'ime gota. Gba m na ma ebute dozi gị ngwa gị kpọrọ m oshi. Ọ dị ka isi adịghị m. Ị na-aṅụ kinkano. Ama agba gị na gota. Maka Chukwu, aga m agbarisi gị akwa. Ama bịa. Ama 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 ama. N'ụzọ ihu ndị otu isi ya na-anya ka block. Ibu isi dị ka block a na-eji edolite foundation down down. O jesikara ụmụnna ya wuru isi isi empty empty head, bụrụ ogbe isi eburu eburu isi a ga-eji eke mmadụ anọ bụ ya otu onye gị buru isi ukwu, bụrụ afọ ukwu, utu ụzọ ego nwere ihe were mma. Anụ ọhịa. Nkata nkata. Ele ihe ọhịa ma a na-aga ịkpata. Ele ihe ma gị na onwe gị, ele ihe yiri lebulu agachaga agachaga ọrụ ya ọrụ ya iyiri onye abụla ome mmadụ mmadụ ka ọ bụ. Listen, listen to me, listen to me. If you don't know, let me explain to you. Ahụhụ dị viral n'obodo na asa ahụhụ dị dọla ji gaa ebe ọ gara na-achọ dọla enwe onye Dọla ọ bịara n'ụlọ gị? So eze wee, I'm just trying to explain to you what's going on, because ama m na ebe ị na-aga na-enwe ihe ma na-eme ya. Eze wee kpọkuo ndị mmadụ ka enwe onye nwere ji ya chọrọ, onye nwere rice, onye nwere rice nye, onye nwere garị, onye nwere garị nye, onye nwere mmanụ, ka a mara otu ha ga-eji kọwara ndị obodo otu ha ga-eji na-emekọrịta ka a ghara inwe problem. That is why we are going to that place. Awụrụ ya gị pụta nga na-akọ m ekụkọ ekụkọ. Otu ị dị na if I didn't explain this thing to you now, will you know what we are going? Ele ihe ị gaje eme with the one to explain to you meke igwe igwe ọ bụ ndị kpọrọ m na phone sị m sị m sị m ama na m iwe onye udo ama e peace maker nga ọla m gacha m eweta udo. Ama m ihe onye. Otu anyị ga-esi gaa ngụgba asa a ga-eme protest kwa hụrụ ndị youth ka ha gaji ugba akwala uniform si ele protest a ga-eme akwa uniform sa gaji ime protest. Protest ahụ, is it a normal protest or a sponsored protest? Because onye ọbụla chọrọ ime mgbe mpa gị ji ahụ ọ na-agbagọrọ bedo n'otu ọnụ. Gị mege emege maka Ị ga-eche na eze gị paracetamol na alụ atọ. Maka maka mama maka mejide akwa gị eye n'ihe na ụmụazị aka gị kpọm onye mgbe mpa gị ji ahụ anyị na-eme protest ọ wa pụta ụkụtụ awụrụ akwa ka anyị anyị ma aga mkpụrụ ma nwaanyị ji ego ojooro gbagburu ụwa pụta na-eme protest ahịa ka ugbo akwa njike ya na-eme ugbo asị ka ụmụazị Igbo ka anyị tinye gbusiwe onwe anyị, mana ọnwa onye ihu n'ihu onwe onye a ga-asị pụta ọkụ ya gbuo nwanne ya amapụta ezi. If everybody will take advice na m nye gị ọnụ ugbu a, onye ọbụla slow down ya na-akpa anyị ugbu a. Let us go, let us go. Anyị pụta ugbu a nke anyị apụ iche because nke anyị anyị agacha mee ihe ndị ọzọ mere lafiri ndị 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 so ha nwe obodo emere ha nke ha o nwere onye na-anụ nkịtị enwebere onye gburu ndị ụka ọzọ na-akụ ndị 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 ugwu ha mere nke ha enwere onye na-aṅụ nkịtị esi ụlọ anyị nwa tigoro isi ugbu a gị hụ ya onye Anambra aga aka onye Igbo aka onye Imo aka ntị, onye Imo aka onye Enugu aka ntị ya wụrụzie nwanne na aga esi nwanne. The truth is that we, the Igbos, anyị nwa bụ ndị Igbo, we have been eating before the meeting. Even without the meeting, we'll still be. Ọ bụ ihe m kwuru sa eriri m nri kwụsịrị ma pụta. Ọwụ ihe mmiri onye ara gee ntị, ọwụ ihe aka mmiri agbọzile ka nkịta na-enwe onye nche na ọnwa ayọ. Anyị dị lazy. Ihe m na-akọwa bụ na ndị Igbo ahụhụ ahụ o teela anyị tawara ya. And ị nọtụrụ before gị receive ego asọ oshi gọọmenti bịa. Onye gọọmenti ọ na-enye enyebere Ịsụ ahịa gị nara ego. Ọ bụ anyị siri ike. Igbutu osisi gị nara anyị ego. anyị dị lazy. Ị ga-azụta ahịa gị iti obere gị nara ego. Ọkwa ihe anyị nọ. Na-azụkwa na-aga. Ọwụ ihe anyị nọ ruo echi. Na-efelikwa ego elu. So enweghị na-eche nsị e nwere otu a ga-eji gọọmenti ọsọkwa gọọmenti fere si n'elu kwụọ mmiri. Kama ọ ga-adafete ebe ndị ụmụnne anyị sef nọ n'elu ya ha ga-esi ikuku kufe ahụ n'ahịa ndụ a anyị na-ekwe ka o rute anyị ụlọ. na ebe anyị nọ anyị enwe shaking, ịghọtago? So dịka anyị si kọwa ya na otu anyị kọwachicharala ya na sị na ihe anyị na-aga na ahụ ka anyị ga gwa ndị Igbo si onye ọbụla emere protest, onye ọbụla alụrụ ọgụ, instead icheke business gị mara ego ole a na-ere ahịa gị ma o chenjiele price n'ime ahịa, ichenjikwa na price. Nchenjie price kego. Ehe, ọ ji nwayọọ na-eme ya. Enwe otu ọkwụ ime ya ka o gbuo mmadụ, just gị na-ewepụta ọnwụ na otile 5 naira n'ime ahịa bịa na shop gị gị tii 5 naira otu ị ghọtagoro ihe a na-akọ na ị nwere ike ịlaghachi wazụ akọwarala m gị ihe anyị ji na-aga the protest. Ndị mbụ lala ala lakwa lakwa aka ahịa gbasakwa aka chọọchị gbasakwa aka crusade nna alakwazụ program ọwụ na mma ibie n'isi m ga-aga ngwa enwedị ihe a ga-eme m ga-aga ngwa enwedị ihe a ga-eme ị ga-aga ngwa gị lọ. Enweghị ihe ị na-aga. Gapụtara maka Lekwa ajụ, lekwa onye ajụ na-ekwu. Bidoro m aka. Lekwa onye ajụ, lekwa ihe ajụ na-eme gị. Gwa bidoro m Ihe aka. ahụ ihe iji aga ịga ka ime gị. Bidoro m aka. Agazile. A ga-adụrụ gị iwe iwe na maka Chineke ụmụ okorobịa ga-atụrụ ya isi elu jụọ ole mgbe ole mgbe kọtara n'ụwa ọ kwuru ya ga-agụrụ gị ugbu a agụrụ m uri sị onye ọbụla mụrụ anyị nke ga-amụrụ anya ya. Maka ịhụrụ agụ ojii, agụ ojii anyị bụ ihe a ma-adọbi ya. Anyị dọbi agụ otu abịa n'isi okwu. A na-esebiri ha agụ ojii anyị bụ. A na-egbu gị. Ị na-azụ azụ. Ụmụ ọhụrụ, lekwa agwọ ị na-azụ. Lekwa ogologo agwọ ị na-azụ. Ị ga-enweta ụbọchị ị ga-enweta ụbọchị. Ị ga-akụsi m ego. Ị ga-akụsi m ego. Ịhụrụ m basket iche na ihe abụọ mgbe nwere okwu eji masị. E dey smoke igbo. Ah, Agụrụ anọdaghị na.